n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye n'iru unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'ụbọchị tata n'obi Chineke iji were nsọpụrụ Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ejikwazi m ohere n'ụwa n'ụzọ pụrụ iche wee na-asị onye ọbụla gbakọtara ọnụ n'obi Chineke n'ụbọchị tata, Happy Christmas. Tata anyị na-emekwazi nnukwu mmemme nke ọmụmụ nke dị nwe anyị Jesu Kristi. The Lord has come to live with us. The Lord has come to be like us. The Lord has come to guide and lead us in our paths. Anyị na-ayọ Chineke ka ọ na-edu anyị, ka onye enu nke bịanụ ibinyela anyị, na-agbazila anyị, na-agọzi ezinụlọ anyị, na-agọzi atụmatụ anyị niile. Anyị na-echetakwazi ụmụnne anyị ndị niile nọ na nyanya, ndị ihe na-esiri ike, ndị nọ n'afụfụ, ndị nọ na mwute, na ndị ọnọdụ ha jọrọ njọ na Krismas n'ụwa, na-asị ka nwa anụ nke bịalụnụ bịa kasie ha niile obi, ma nyekwazi ha niile ọgwụgwọ nsọ. Anyị na-erunyekwazi masị a maka ezumike mkpụrụ obi Pa Uche Senior Anyanwụ, na-erunyekwazi ya maka ezumike mkpụrụ obi Gloria Nweke, ọ bụ Chibụzọ Nweke na ezinụlọ ya na Yomasị n'ụwa. Ka anyị natazi ya n'isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke jikere na-emela anyị niile ebere, gbala anyị nje anyị ma duru anyị na ndụ ebebe. Ka anyị ya ayịyọ. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu.
Chineke nna anyị, i sitere n'ụzọ dị ịtụnanya doo mmadụ ebube mgbe i kere ụwa, bịakwa site n'ụzọ kacha ịtụnanya nye ya ebube nke ebube mgbe ị zọpụtara ya. Biko tuo masịrị gị bụ nwa gị inwere ọnọdụ mmadụ, meenụ ka anyị soro ya keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ka okwu onye butere ozi ọma si maa mma n'elu ugwu, onye na-ekwusa udo, na-ewetakwa obi aṅụrị, na-ekwupụta nzọpụta, bịakwa na-agwa Zayọn sị, Chineke gị bụ eze. Gee ntị, ndị nche gị eweliela olu ha elu, na-etikọta mkpu ọṅụ, maka na ha ahụ na Onyenwe anyị ihu na ihu, ebe ọ na-alọghachi na Zayọn. Unu niile bụ ihe alara n'iyi na Jerusalem. Tikọtanụ mkpu ọṅụ ọnụ, n'ihi na Onyenwe anyị na-akasi ndị nke ya obi n'ịgbapụta Jerusalem. Onyenwe anyị agbawala ogwe aka ya dị nsọ ọtọ n'anya mba niile. Akụkụ ụwa niile ga-ahụ nzọpụta Chineke anyị. Okwu nke ose bụrụ ụwa. Akụkụ ụwa niile ahụ na nzọpụta Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Kwere na Onyenwe anyị ukwu ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya na ogwe aka ya dị nsọ ewetala nzọpụta. Onyenwe anyị emeela ka amata nzọpụta ya. O gosila ụwa niile ikpe nkwụmọtọ ya. O chetala eziokwu n'ihe ịhụnanya ya o nwere maka ụlọ Izrel. Akụkụ ụwa niile ahụ na nzọpụta Chineke anyị. Ụwa niile tinyere na Onyenwe anyị mkpu ọṅụ, kwupụta na obi dị unu mma. Werenụ ụbọ akwara bụọrọ Onyenwe anyị abụ ọma. Werenụ ụda egwu mara mma, fụọ n'opi ike, gbuo n'ụja, too na Onyenwe anyị na eze anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'oge gara aga, Chineke gwara nna anyị ha okwu ugboro ugboro n'ụzọ dị iche iche site n'ọnụ ndị amụma. Ma n'oge nke anyị, nke mbụ mgbe oge nọ n'ọgwụgwụ ya, ọ gwara anyị okwu site na nwa ya, onye o sitere na ya ma ihe niile dị adị. Nwa ya ahụ bụ onye ọ họpụtara ka o rite ihe dum n'okpe. Ya bụ ihe na-enwu bambam nke ebube Chineke, bụrụkwa kpọmkwem onyinye Chineke n'ihe dum. N'ihe dum o ji bụrụ Chukwu. Ike dị n'iwu o tiri ka ụwa ji kwụrụ ebe ọ kwụrụ ugbu a. Ugbu a, ebe ọ bụ na o bibiela mmerụ nke njọ, ọ gaala were ọnọdụ ya n'eluigwe n'aka nri nke ebube eze Chineke.
ihe ọ pụtara ugbu a bụ na ọkwa ebugoro ya akarịka nke ebugoro ndị mmụọ ọma, dịka aha agụrụ ya si karịa nke agụrụ ndị mmụọ ọma. O nwebeghị mmụọ ọma Chineke gwara, ị bụ nwa m, taa ka m mụtara gị, ma ọ bụ aga m abụrụ gị nna, ọ ga-abụkwara m nwa. Ọzọkwa, mgbe ọ kpọtara di ọkpara ya n'ụwa, ọ sịrị ka ndị mmụọ ọma niile nke Chineke kpọrọ ya isi ala. Okwu nke ose bụrụ ụwa. Ụbọchị dị nsọ abịakwasịla anyị. Mba niile bịanụ sekpuru Onyenwe anyị, n'ihi na taa nnukwu ihe achawasala ụwa. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị nsọ nke Jọn dere. Dịrị gị, iwe okwu ahụ dị na mbụ, okwu ahụ bụ Chineke, okwu ahụ bụkwa ya na Chineke dị adị n'isi mbido. Ihe niile si na ya dịrị, ọ dịghị ihe ọbụla dị adị nke na-esi na ya dịrị. Ihe niile dị adị sitere na ya dị ndụ. Ndụ ahụ bụ ihe nke mmadụ, ihe nke kacha n'ime itiri, nke itiri na-apụghị imenyụ. Ọ dị otu nwoke Chineke zitere, aha ya bụ Jọn. Ọ bịara ịgbara ihe ahụ akaebe, ka mmadụ dum wee si na ya kwere. Ya onwe ya abụghị ihe ahụ, kama ọ bịara ịgbara ihe ahụ akaebe. Okwu ahụ bụ ezi ihe ahụ na-enye mmadụ dum ihe. Ọ bịara n'ime ụwa, ọ nọkwa n'ime ụwa nke siri na ya bido, ma ụwa amataghị ya. Ọ bịakwutere ndị nke ya, ma ndị nke ya anabataghị ya. Ma ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ Chineke, ndị niile kwere n'aha ya, ndị ọmụmụ ha na-esiteghị n'ọbara mmadụ, ma ọ bụ ọchịchọ nke anụ ahụ, ma ọ bụ ọchịchọ nke mmadụ, kama o sitere na Chineke. Okwu a mere ahụ, o wee binyere anyị. Anyị hụrụ ebube ya, nke bụ ebube ahụ o jiri bụrụ so otu nwa nke nna, nke jupụtara na amara na eziokwu. Jọn bịara ka onye akaebe. O kwupụtara sị, lee onye ahụ m kwuru sị, onye na-abịa n'azụ m akarịka m, n'ihi na o buru m ụzọ were dịwa. N'ezie, ọ bụ n'uju afọ mma ya ka anyị niile sitere nweta amara kwuru amara. Ebe ọ bụ na o nyere iwu site n'aka Mosis, amara na eziokwu si n'aka Jesu bịa. Ọ dịbeghị onye ọbụla hụrụ Chineke anya. Ọ bụ naanị otu nwa ya, onye dịkarịsịrị nsọ n'obi nna. Ọ bụ ya mere ka anyị mara nna. Oziọma nke ose bụrụwa.
Ụmụnne m otodvinu Jesu. Happy Christmas. Aka ya o, aka Chineke na-eme mma o, ọlụ ebube ya o, ke na-agagharị n'ebe m nọ. Isi iyi nke ndụ, ke na-adịghị atata. Aka ya o, aka Chineke na-eme mma ịnụgo. Aka Chineke na-eme mma, ọlụ ebube ya ke na-agagharị n'ebe m nọ. Isi iyi nke ndụ ke na-adịghị atata. Aka ya, aka Chineke na-eme mma. Aka ya, aka Chineke na-eme mma. Ọrụ ebube ya ke na-agagharị n'ebe m nọ. Isi iyi nke ndụ m ke na-adịghị atata. Aka ya, aka Chineke na-eme mma ịnụgo. Isi ike ndụ nke na-adịghị atata. Aka ya, aka Chineke na-eme mma. Amen. Amụla anyị onye nzọpụta, ama m na nke anyị ji bụrụ ndị Igbo. Ebe ọbụla amụrụ nwa ọfụ, o nwere obi aṅụrị eji abịa na ya. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Maka na nwa ọfụ na-eweta ihe ọma, nwa ọfụ na-eweta aṅụrị, nwa ọfụ na-eweta udo. Ya bụ onye Igbo na-eji neta nwa, ọ na-eji obi aṅụrị jiri ihe wee na-eje. Ana ọ batakwazi n'ebe ahụ amụrụ nwa ọfụ, enwere ọmalịcha onyinye a na-enye onye batalụ n'ebe ahụ. Ana m echeta mgbe ahụ o nwere powder white, amarọ m maka na-emezikwa ihe ahụ. Maka amaba m ndị nne njeneta ụmụ ha, ma m onwe nye m powder white na Amerịka. Mana a na-eme ya bụ ihe, and ọ dị very symbolic. Kedu ihe powder white ahụ? So bidonu mebie na ọ bụ na ọ na-ada emie. Powder white, ihe eji enye powder white bụ na nwatakịrị ahụ bụ ife. Solomon imelie. Maka alisa ama m na oge ka nwere nwa ọfụ. Okay, mba ndị ọcha ndị ochie. Enwere powder white, and kedu ebe a na-ete powder white ahụ? No, abịa techaa n'ọnụ, etekwa ya n'ogologo ihu, so that ị nara apụ mmadụ fụ dị ọ bụrụ powder white ya ji achọ mma, na nke a na-eti ete, so that ị nara apụta onye ọbụla fụrụ gị ga-ama na ijelu ebe ihe ọma si na ya were eme gịnị abịa. Ya bụ na amụrụ anyị nwa na-ewetala anyị ihe ọma, na-ewetala anyị ngọzi, na-ewetala anyị mbunye elu. Akwụkwọ nsọ si anyị tata na ọ bụ ya bụ okwu ahụ dịbụrụ ya adị, na ọ nọbụrụ ya nọ tupu ụwa abịa. Mana ụfọdụ nabatara ya, ụfọdụ ghọtakwara ya. Mana enwere ndị a nabatara ya, o wee sị na ka ha rabụ ndị ahụ ghọtalụ na ọ bụ ife ka ọ bụ, ka Chineke nyere ikike ịbụ ndị nke ya, ka Chineke nyere the power and authority to be the children of God. Ọ bụ nnukwu ife bịara na ndụ mụ na gị. Ọ bụ nnukwu ngọzi bịara na ndụ mụ na gị tata. Ọ bịa ka anyị na-eme mmemme. Kedu ihe ya bụ ngọzi na-ewetala anyị? Nke mbụ, ọ na-ewetala anyị aṅụrị, joy. Anyị nene ka anyị si nọdụ tata, nene ma na ụfọdụ jebere ụlọ, mana ụfọdụ nọkwazịa maka na ụjọ ji onye ọbụla. Ụfọdụ adapụta nwa apụta, a na-enwere onye ga-atọ ụta. Mana ebe anyị nọ na, no matter how cloudy our environment is, COVID
butelu nnukwu ọgbaghara. Ụfọdụ ndị nọ n'etiti anyị, ụfọdụ lụzuru ọrụ ha, ụfọdụ ka shọtụkwu time ha ji alụ ọrụ that they can't even afford their bills. Ụfọdụ dị depressed, especially the elderly, because onwere ọzọ na-apụ apụ. Ụfọdụ adịghị ejekwuzi stores. Ihe niile ha na-eme ka mmadụ ha na-emezi ya. Aṅụle mmadụ na-enwe dị ka mmadụ ọ dabatazi. Mana ọnya ka ife n'ụwa na-asị anyị, let there be joy in our hearts. Our joy should not depend on the externalities. Our joy should depend on the Lord. Ọsị anyị ihe nke ịbụọ na-ewetakwazila anyị bụ udo, peace that the world cannot give. Inenego n'ụwa anyị fụ n'ụwa anyị na-aghasa aghasa, agbaga agbaga, agbada agbada, mana sọọsọ bụ onye nwere ike iwetara anyị udo n'ime onwe anyị, maka na anyị ga-ebu ụzọ nwee udo n'ime onwe anyị tupu anyị enwekwazi udo nke anyị ga-egosipụta ụwa. He brings peace into our lives. Nke ịtọ ga-enye mụ na gị tata bụ hope, nchekwube na ọ ga-adị mma, nchekwube that at the end of this tunnel of our lives, no matter how cloudy the life is today, na-emekata na ọ ga-eme gịnị na ọ ga-adị mma. There is need for hope at this moment. Ọtụtụ na-agabiga ọtụtụ ihe mmadụ adịghị ekwucha. Ụfọdụ ka a na-achụpụ n'ụlọ ebe ha bi, and otinye a very turbulent atmosphere in their lives. This will bring hope na Chineke ị na-efe n'agbanyeghị ọnọdụ niile, na nwa anụnwa amụrụ ọfụ tata ga-ewetelu gị nchekwube ga-atọ atọ, that at the end of this tunnel there will be beauty and joy in your life. Ụmụnne m na Kristi, tata abụrụ ụbọchị nnukwu okwu Chukwu, kama tata bụ ụbọchị aṅụrị maka na ihe ọma mere na ndụ anyị. Ọ bụ na aṅụrị adịrọ na ndụ gị tata, ị nalụ owelu pawuda atee n'iru gị, ite pawuda ahụ onye ọbụla afọ gị ga-ama na ị na-enwe aṅụrị. Ite pawuda ahụ ite ya ọfụma ọfụma, shine your face, relax, be happy. The Lord has come to live. Build up some faith around this child that is born. Ekwena ka the atmosphere, the murky atmosphere surround anyị overtake you, your joy, your peace, and your hope in this moment. Ka amala Chineke onye fụrụ anyị n'anya na ọmalịcha nwa nke amụrụ n'ezinụlọ mụ na gị tata, maka na ya bụ nwa abatago n'ezinụlọ anyị n'ofu n'ofu, ka nwa anụnwa nke amụrụ n'ezinụlọ anyị wetala anyị udo ga-atọ atọ, wetala anyị nchekwube dị mma, wetala anyị aṅụrị ga-eju anyị n'obi site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke, n'ime dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dabụrụ Chukwu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya ahụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịakpọgbe ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ghọta ahụhụ, ọnwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, o rọgoro n'eluigwe, nọ n'aka ndị Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ya na-enweghị njedebe, nsọ na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa.
chineke ndị kwelụnụ mmadụ ịtọ duo anyị n'ebele. Chineke onye bịara ịnọnyere anyị n'ụbọchị tata, anyị na-anabata gị na ndụ anyị n'ofu n'ofu, na-anabata gị n'ezinụlọ anyị n'ofu n'ofu, na-eweruzi ọnọdụ anyị na ije anyị nke ụwa na-erunye n'aka gị, nwee nchekwa kwesịrị ike na ị ga-aza ebele anyị. Ka anyị natazie isi a nara onye Chineke n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ maka na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nụ. Dị nwenụ, biko nara onyinye anyị na-ebutere gị na nnukwu oriri nke ụbọchị taa. Ọ bụ site na ya ka anyị ji emeda Chineke obi n'ụzọ zuru ezu, ka anyị na ya dịkwa na mma ọzọ. Biko mee ka anyị fee ya n'ụzọ kwesịrị ekwesị. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu. Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa tụ ụwa, n'ihi na ihe omimi nke okwu emela ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị. Ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka mmụọ anyị na-anaghị ahụ anya. N'ihi nke a, anyị na-eso egbe ndị mama niile nke n'igwe na-eto obego oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara owere achịcha. Nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile. Nke a bụ arụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị dị jụụ gwe wega na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe
niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye na-eto na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Nne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, ka anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Chineke nna nke ebere, onye nzọpụta nke ụwa, mụrụ taa bụ onye ntọala nke ndụ anyị na Chukwu, biko mee ka anyị si n'aka ya nweta ndụ ebighị ebi. Anyị rịọrọ nke a site na Kristi onye nwe anyị. Mr. Jesu. One nnukwu announcement, just to remind everybody that to take a copy of the New Year's calendar, which is available in the back of the church. Parish cheta na the rectory office got closed for the Christmas break. Now got reopened on Monday, January the 4th. And Parish wish everybody Merry Christmas. Mr. Jesu. Just Abasasia Mass, then we just over hand gloves for the kids. So I got one packet for one family. Obviously, those who are Sunday, I will get more. Because I'm not on so you have just one packet. Situation. So one packet for one family can marker or for marker. Or adults or grown-ups for bello marker. So one packet for a kid. And the wish is only Obuna. Merry Christmas. And I'm going to relax you for my connection. Not the road so many people wish to be here today, but they are not. So many people wish to be alive today, but they are not. If they were a doctor, on the 6th, medical doctor on the 6th of this month, and this is a person who has been alive on the 6th. Before I got to hear them this week he come. So it's horrible. So we have every reasons to be joyful. We have every reasons to have peace in our lives. And we have every reasons to have hope. Merry Christmas. Onye nwanyị na onye lụlọ. Negozie unu nna na nwa na mmụọ nsọ. Abanụ misa gwụsịgo.